Ụtụtụ ọma. Biko nke ma afọ gị. Afọ m bụ Sunday atụ enyi ka eji wee mara mbụ ite ego. Ụta n'ime ọrụ na-akpa abụọ. Okay. Ebe ị nọ na nke mpa ka ị na-eya ka ụgwọ akwụkwọ. Anọ m na-agwụ nna m dutu na mgbe m malitere ya bụ emebe agwụ n'iwu nna m na nna m na-akpọ m agasị ebe dị iche iche. So ọ na-abụ ọ dị ndụ mụ abụọ nwa nwoke ọ na-akpọ aga n'iwu mmụọ. So ọ nabakwanụ ọ sị na ya bụ agwụ na ọmụ a ga-egburu ya. So ọmụ a ji ọfọ nna m ahụ onye na-eme ya bụ agwụ isi. Ị na-akọwa na mgbe ị pere mpe ngwa ka mpaghara na-akpọ aja akpa ọgwụ na akpọsa ọgwụ. Duto na ọnwa ndị okenye na ndị ọ chọrọ inyere aka, ndị ọchọ egoto na mmụọ, ndị ọchọ isiri ọgwụ, ọ ndị ọchọ eji igbu a na-arụsị, ọ ndị arụsị ji ọ ndị ọ ga-amụrụ arụsị. Mụ na ya na-abụ na-esosi agasị ya. Mana ọ na-abụ ọgọba ọfọ ntu a, ọ na-asị nọ ntu a nọ ntu a nọ ntu a. So ebidoro m mgbe nna m bidoro kụzibe m ya dị na-agwụ nsị a ka m bidoro emebe ya bụ agwụ. Kemgbe mpaghara si onwu ke 2000 na ihe malitere ya bụ ọrụ agwụ. Ọ malitere dibịa 2010 ka ị bidoro ya bụ ọrụ agwụ nsị. Mgbe nna m ji wee na ya bụ agwụ nsị a na-akwagharị m ndị eje akwanatakwa m ebe ọbụla m tiri aka akwanatakwa m ewesị m nọ ya bụ ya ahụ nna m na-eme n'ọbịa ka m na-emebe. So ya bụ ọrụ ntụ aka nsị wee malitebe ọrụ dibịa ma since 2010 ahụ wee ruo na. So ọfọ nna m ka m ji eme ya bụ dibịa. Okay. Onye na-eri nri na nlọ iri nri na nọ ihe ọma ka ọ bụ ka ọ bụ nke ọjọọ. Iri nri na nlọ bụ ajọ nri ka ọ bụ ezigbo ihe. Onye na-eri nri na nlọ nọ ka onye na-apụ apụ na mmụọ ndị otu abịa enye ajọ nri na nlọ. Ọ bụ ezigbo ihe ka ọ bụ na nlọ maka ajọ nri ka ọ bụ. Bụ na nri nlọ adị ọma. Ajọ ihe ka ọ bụ maka ọ na-eso, ọ bụrụ nwoke ọ na-eso egbu, ọ bụrụ nwaanyị ọ na-eso egbu onye ahụ. So onye na-eri ajọ nri na nlọ ahụ ya ọ nidiri bụ igbo ihe a na-eme ya o ji eri ajọ nri na nlọ ahụ. So o nwekwa ndị bụ na nwoke nwere nto na-eme itu nwaanyị na nlọ. So ihe na-ebute odo steeti bụ nwaanyị mmiri ya, nwaanyị o nwụrụ na mmiri bụ ndị ọbịa wee a na-asụ wee bịa. Ọ ya bụ akwamiko a na-akwa ya, ọ bụrụ nwaanyị ọ na-akwa iko na nlọ ya bụ di mmiri ya. So ọ bụrụ ya bụ na mmadụ iri nne na ndị ọbụla na-enyebe di ajọ nri ihe nwere ike ibutere ya ụbọchị ga-ebutere ya ọnwụ. Ọ ya bụ ajọ nri ahụ mmadụ iri nri na nlọ ahụ na-ebute. Chezi m ya ka ọ dị mma, mụ sị na ihe Agba-afa ma ya bụ ihe wee dị mma ka ọ bụ ozugbo ọrụ ọrụ nabakwa. Maka ya bụ ihe e ga-ebu ụzọ chigharịa afa. Ụfọdụ na-abụ mmụọ Ogbo, ụfọdụ na-abụ mmadụ Igbo. Spiritual attack ahụ iri nri na nlọ. So ọ nwere ndị bụ ọ bụrụ akọsara mkpa ahụ anyị amago n'aja dị ntu a na ibu aja dị ntu a ka a ga-ebupụrụ onye ahụ ya na-eme onye ahụ akwụsị, onye na-ekwụsị iri ya ajọ nri na nlọ. Anyị nwere ike ya iji Agba-afa anyị na-ekwu. Ihe m ji Agba-afa bụ ekpekpara ka m ji Agba-afa. Ọya ka m ji Agba-afa ihe nna m ji kụziere m ka esi ajọpụta ndị bụ ndị ebe ka ha wee mara ihe ga-eme ọ dị mma. Ọya dị ya. Okay. Nke dị iche na oke ite na nwunye ite. Ihe dị iche ebe a bụ na oke ite na-ene anya bụ ite bụ onye gbuo ọ na-eweta chidi, ma nwunye ite ahụ kwa nọka ọ nọka onye dọrọ agwụ dọbara shia debe ndị ma agwụ ọhịa ọgụ. So ihe ọma ahụ oke ite ahụ na ọ na-abịa n'aka nwoke na-abịa n'aka nwaanyị, ọ ya ka eji egbu oke ite na nwunye ite. So ọ na-enye aka ka chidimma na-adị ndụ. Oke ite ahụ sọ ndị na-apụ ihe ọpị na-eme ka ndị na-azụkwa ya na-eme oke ite. Ya bụ oke ite mmadụ niile na-egbu oke ite maka ọdịmma ya. A were ka ọ bụ oke ite na-eweta chidimma na ọ na-emute ego. Ihe ọbụla onye na-eme sofa ndị nwere ihe na-arụ ga-adị na-ewetara gị chidimma.
so ọ ya ka oke ite na-arụ. Oke ite ha na-ekwu okwu mọsụ n'ite igwe ka ọ bụ n'ite ọbụla. Eji ọkụ were udu were ite igwe. Ndị gburu oke ite igwe anyị na-ene ite igwe anyị na-ene anya na egwurugwu like ite bụ egwu ụmụ ndị na-egwu akụstọbịa egbuchi ite anyị echa ihe na-eri akụstọbịa ngwa onye achị iyi ite ahụ eje n'ite ahụ ekupu ite ahụ ekupu ụzụ ahụ na-ekupu ihe abụ na ụzụ nke ahụ na-ekupu ihe anyị ga-eji wee akwa ya bụ ite nke ahụ ikpuchidobe ihe ọma ị na-achọ ekusa anya nwa nke bụ igbuo ọ na-ekupu ụzụ ekwuapụ ọhịa ọ na-apụ ụzụ so ya bụ oke ite oke ite ka after effect ọ na-enwe ọ na-egbu ọ na-ana nwa kekosa na nwa. Oke ite a na-ana nwa ka ihe si n'aka nna ahụ ebe oge nna m na-emeri ya ndị mmadụ ọ na-eme awere ahụ o weta blọkụ ọ debe ọ weta ahịhịa chi dị mma ọ weta ihe dịsị ndụ eji egbu ya. Ihe eji asị na oke ite na-ana nwa bụ ndị na-eti ihe gbasara mmadụ n'ime ya oru oge ọ naba ma mụrụ oke ite mmadụ na-egbute nkịta tinye ụmụ anụmanụ eji agwụ ite chi dị mma na ọ na-ana nwa so a were ka ọ bụ na ihe pipu ji atụ ụjọ bụ na ọnwụ ndị gburu ya n'ụdị nke ọjọọ ya ọ na-enye ha nsogbu so ọ bụrụ ya ọ bụ na oke ite na nwoke a were ka ọ bụ ihe na-eweta apart from oke ite anụ nwa ka ọrụ ọzọ mmadụ nwere ike ịrụ ya na-enyekwa ya chiri mma na biznes ya ka ọ na-aga aga. Apart from oke ite na mmadụ nwere ike ịrụ awere okuku awere anyị na-ene bụ onye na-eme biznes na-azụ ahịa ime awere oku anyị edebere gị ya n'elu ọ na-akpọta gị kọstọma anya na-azụ ihe ọma na-eme so ọnya bụ awere nke okuku ọ bụ na onye achọkwa anya mmadụ nwere ike ije ihe onye na-esiri ike ọ dị ya na mmụọ weta ihe eji enye mmụọ ihe enye mmụọ ihe chi dị mma dịbarịa mmụọ ahụ mere ihe ọ bịa mee ya so ọ bụrụ ya Nwoke ife awụrụ okuku anyị na-ekwu ọ dị saịdị nke elu mana ọchakwa arụsị adịsị nga nwoke masị afọ ha na ya na-arụsị. Enwere m ala na-azụ nwa ebe a enwere m chi ugo nwaanyị enwere m Ogba-afa ihe abụsị arụsị bụ onye chọrọ enyemaka ka arụsị mere ihe ugogbe nwaanyị bụ nwaanyị na-eweta chi dị mma. Ugogbe nwaanyị bụ arụsị nwaanyị na-eweta chi dị mma bụ ugogbe nwaanyị so enwere m Ogba-afa so mmụọ nọsị ebe a ntichi ma ndị chi ha nọ ebe a chi na-agụ ụwa ndị adọrọ chi ndị adọrọ agụ so ọ bụrụ ya. Nwoke ife awụrụ ahụ okuku anyị na-ekwu egosi ya ebe ọ dị elu ma ọ dị saịdị ọ na nke ite ego ka anọ kajọ fọrọ keja na-abụkwa ọgwụ agwọrọ ndị iro ụmụ nwanne anyị ndị na-enye nsogbu a na-afụrụ anyị izu n'anya nkwụ eji achụrụ ha ndị ọjọọ ndị anyị na-enwe atak n'ọrụ amụsoro ya ndị ụmụ nwanne dị na-enye nsogbu ndị abụ okwu ndị awere arụ ndị abụ oke ite so okwu a bụsị okwu ndị awere arụsị ndị na-eme biznes ihe abụsị ọgwụ ekele ụmụ nwanne dị ndị amụsụ na-enye nsogbu. oke ite ndị adị ngọ ndị abụ nwunye ite ka oke ite na-enwunye ite ebe na oke ite ebe a ndị nke abụsị oke ite ka egbusiri ya eme. Oke ite keke esi mmanụ obidogo ịrụ ọrụ after 4 days like nke a na-egburu ya na ụnyaahụ nke a na nyaa ka egburu oke ite na-ene anya ma by tomorrow na-ene anya na okunite ahụ na ya bụ na ọ malitego ọrịa mgbe ọ ga-adị na-agbada ahịhịa chidimma ahụ tinye niile a na-agbada ọ na-asụ ahụhụ ọ na-apụta so nke a na-abụ 3 days ago ka egburu onye nke oke ite ya ene anya fụ na nke ya asụbago ahụ na-apụta ndị nke na-akpacha na chidimma so ntụ a ka ọ dịkwa ndị ọzọ egbusiri egbu arụsịrị awere ahụ. Nwoke ma ahịhịa dị nga ndị afọ ya na-akpọ nke a bụ ahịhịa dị ebe a bụ ọha nke a na-ede dịka ọha ndị mmụọ agha ji arụdo agwụ ọ na-adịkwa ebe a na-arụdo agwụ ọha
so ihe na-ene anya na-abụ aka a na-akpụ ya. So ọ nwere ọrụ na-eme na-arụ were akwa red nke na-eme na akwa white ka ihe dị iche na akwa red na akwa white ahụ. Akwa white bụ ife ka ọ na-egosi na dị ọrụ. Akwa white erubara mmadụ ọrụ ewere akwa ya bụ na ị chọrọ ka chi dị mma dịbara ya. Ewere akwa red ọ nkiri nkiri ka a na-ekiri ododo eji ododo enyi ozu. So red bụ ka ọ wee bukwapụrụ ihe ike, ọ dịpendụ ụdị ọrụ ahụ ị na-arụ wee tinye ya red. So red bụ ihe ike ka ị na-ebukwapụrụ ya, white bụ ihe ife chi dị mma ka white na-eweta. So ọ bụrụ ya black bụ ọchịchị ihe ojii, ihe eji agwa ụmụ nwanne dị ọgwụ. Ewere akwa black kpudo ọchịchị agba ndị nwanne dị na-enye nsogbu na akwa black anyị enye agwọcha. Ewere akwa black kpuo ya kpudoro ụmụ nwanne dị ka ya eke na-afụzuru ha izu n'anya nkwụ. ka ụbọchị eji enye ndị dị iche ya nri. Ụbọchị eji enye ndị ichie ụbọchị eke na ụbọchị orie ka eji enye ndị ichie ya nri. ndị ichie nri ichinye ndị ichie nri aka ichi m ụbọchị bụrụ eke ka m ji enye chi m. ka ị na-enye ya bụ nri ahụ? M na-enye ya ji, nye ọkụkọ, nye ọbụrụ ofu, nye ọkụkọ ị na-enye ọwụnye ọkụkọ. Ọkụkọ ị na-enye chi gị ọwụnye ọkụkọ ka ọkụkọ ị na-enye ndị ichie? A na-enye oke ọkpa ikenga na-enwunye ọkụkọ wee gbuoro ha. So a na-enye chi m nna-enye ndị eme agwụ maka agwụ arụrụ m bụ agwụ na ndị eme agwụ ka arụrụ m. So nna-enye chi m na-enyekwa ndị eme agwụ ahụ bụ ndị odi ogiri bụ ụmụ nwaanyị maka ha nwere oke nke a n'aka ndị ichie. Ọrụ mmiri a na-ekwu ka ụbọchị eji arụ ọrụ mmiri. Ụbọchị eji arụ ọrụ mmiri bụkwa ụbọchị bụrụ nkwọ eji arụ ọrụ mmiri, eji ekpere mmadụ ose tere chi dị mma, eji arụrị ọrụ ndị mmiri ọ wee banye. Shiri ọrụ mmiri ihe eji ọfọ gbara mmiri. Ichi dị ọrụ mmiri ga-eji ọfọ gị jide ike nga gị, mana ọfọ ị ga-eji bụ ọfọ ndị mmiri gị. Ọfọ eji wee dụrọ gị ndị mmiri gị ka ị ga-eji wee je na mmiri wee rụọrọ mmadụ ọrụ ya ose tere chi dị mma ọ ya abịa. Okay. nsogbu adị esi na ọrụ a na-ekesịrị ke ndị ga-akwụsị ọrụ awere dị ya ndị okuku ndị nke a bụ ndị ekere ọgwụ ụmụ nwanne dị ụmụ amụsụ ewepụrụ anya ndị a na-anara ihe anyị anara, ndị a na-anara ana ndị na-azụ a na-azụ anyị na-agwọ ọgwụ ya, anyị na-egbuju ana. Onye ji mmadụ ụgwọ na-asụ na ọya akwụ ya bịa na kegona nwee ime oke ime nwere ọkwụ ya bụ ụgwọ. A na m agba ụgwọ ya mmemme bụ na mma asa abụ akwụkwọ, anyị nsa abụ akwụkwọ dị ebe ahụ 4 days ka m na-enye ha aza. Ọ bụ na aza 4 days ka arụsị m na-eje ọgụ, ana arụsị m na akwụkwọ m anọ karịa 4 days ịma na arụsị abaga ebe ahụ. So o nwere ihe ọ bụrụ ya. Okay, nsogbu adị nke nweta akara eji nweta gị 070 44 87 76 90. ngwa na ya gazie